ọ kpọrọ olu oke si elu abịakwa m ọzọ Igbo ndị ọma na-ege ntị anyị were omi malụ m igede ezumezu Ikoro Ndi Igbo ọmụ na-ebe wee na-asị gị na mgbede ọma n'ọmarịcha ụbọchị ya bụ ụbọchị afọ mkpụrụ ụbọchị 22 ọnwa Ọgọst n'afọ 2023 ọ ka anyị na-ekwuzitere gị ozi a ọ bụ gịnị ka m bịara ịgwa gị na mgbede a ka achọrọ m ịkọwatara gị ofu ihe dị very simple and short. Ọ dị very very simple and short. Ekwere ka mmadụ ghọrọ ya gị. Omenala adịkwa enye ego. Omenala adịrọkwa enye ego. Asị ka mgbo mani ka nkụọ ha ma n'isu ntu omenala adịkwa enye ego inwekwa aka ọrụ. Nothing for you. Maka many of you eji onye yosibeli ike ọtụba kele ya eme ụmụazị ofeke dan nwere ebe ha si moto nwa si na-abụgo dibịa na-agba afa. Yes, because na enwe need for us to go back to our origin. Abrozi an opportunity for people being mess up. It's very disappointing that somebody got put out life or men and need deceiving them for no reason. I'm feeling so bad about all this nonsense. I team women and I may in midway and easy. Oh, skina omen and nego or quasi. When I go see proof we go ski beauty. Ite bukwa ego. Asị m n'ite ma oke ite ma nke awele ma ibubo ọgwụ ego ịbakwa echi ngwa gị the same thing. Asị m ite oke ite ibubo ite awele whatever udu akọ mmiri ọgwụ ego ọ nwekwara ihe na-esi ya n'azụ. Ngwa ka gezie m ntị. Onye mere omenala site n'idozichi ya ike ngi ya ndị ichie ọra mmụọ ya na ya so emume a na-enwe. Ọ na-enwe awele ụwa. Ọ na-enwe awele ụwa ihu ọma. Mana mere nye ego aka ọlụ gị. Ihe na-enye ego bụ aka ọlụ gị. Ọ enwezi awele ụwa nwa aka ọlụ. Ọ na-azụ, ọ na-aga, ọ na-ere, ọ na-afịa ụzụ. Mana nwere aka ọlụ n'ebe anya. N'ije gonye chi gị nni. Dozi ike nga gị jee mmiri jee nke nna nothing happens. Onweke na-eme ije si ya everything remains like that until there is a reaction, until ihe eji mara gị apụta ife. Mmadụ nwere ike ilote gị sendele gị ego awele ụwa na-ebute ya. Yes, Chiki wike blow how wike before abuna mmadụ onye alụzo gị since. Yes, mmadụ help gị well ụwa na-ebute ya. Mana abịa n'ihe gbasara asị na onye abụ ike aka ọlụ gị ma ọ bụ ịlụbazi aka ọlụ gị ma ọ bụ ịlụbazi ya butere ihe ahụ. So ke nna akọwa ndị a na-eme osisi achị eme nke nna asị na na-ebe akwa na enwere you are jenene ma ị na-eme ọkwa ihe ọbụkwa akala ụwa ike ị na-eme. Jenene ma akala ụwa ike ị na-eme. If not, ihe enwe awele ụwa, ihe enwe ihu ọma, ị na-emezi ihe kwesị ka ị na-eme.
enwe somebody je buru shop mepe o buru shop boutique ifu imebe ya ji mepe boutique na-azụ shop ya ka a na-awụsa afịa ịnọ na shop shop ya nwegoro natural isi ọjọọ onye adịghị ka ụdị oles ma o je butezie ite adọba maọbụ nkọfazi ya bụ ọgwụ nwa na-eme ife dị if not onwere ga dị comfortable to come there and buy market if you every time na alahụla ma ọ gbapụ nọla across the shop maka gịnị isi ekedekwa m iwesị ya mara ma ya meke mana na mgbede a bụ na omenala adọkwa enye ego kama ọ na-enye awele ụwa n'ihu ọma mepere gị ụzọ yes mana ọ ma inwe aka ọrụ enwepụka na-abụla aka ọrụ ọsụ afịa si nwa ya na akịdị na nwa ya sekere ọrụ ọsị ya ihe ọbụla kpọrọ ọrụ ya bụrụ ọrụ so ihe ọbụla kpọrọ ọrụ bụrụ gị ọrụ ekenekwa m iwesị mgbede amara gị mma wesị dike na-eme omenala gbanisi ike na-eme n'ụzọ dị mma ọ bụrụ ma awere ụwa gị ọ ga-achake mana omenala adakwa enye ego ihe nwe aka ọrụ amara gị mma